From Edo to Jericho, from Edo to Jerusalem, from Ecuador to Equatorial Guinea, Oba of Benin. After the Queen, King of England, Oba of Benin be the next. Oba no dey go transfer. Oba dey go club before Dubai. Oba get enough. But Oba dey collect salary from Sultan of Sokoto. Oba na supreme. But Oba people no dey chop belle. Oba na supreme. But Oba people no get light. Oba na supreme. But Oba people no get control. Edo dey Canada. Edo Odion. But na Edo still dey wash plate. Edo dey Italy. Edo Odion. But na Edo still dey back dirty. Make una dey deceive una sef. Very soon, I go face reality. Oba, I go pay for your house, no be for my house. Edo jaga jaga, Oba dey for palace. He sell our land, he dey collect all the money. Give am go to go to. Oba dey for heaven, Oba dey for heaven. Fire service come on. Fire service come on. Oba fit come your house, he go say make you back comot. Your community, he go say make all of una comot. Say he wan make use of the community land, all of una go back comot. I hear say them say anything wey Oba of Benin talk must come to pass. I hear say them say Oba of Benin talk say no kidnapping of Benin again, but they still dey kidnap. I hear say them say Oba say no more human trafficking, but human trafficking still dey go on. I say make I ask those of una, make not dey ask question. Wetin happen to Oba of Benin? Because as we dey tell una say na photocopy Oba dey that palace, una no dey believe. Wetin dey happen? Because this present Oba, the way I dey see am, be like say na tax collector wey wear Oba mask. Na him dey for inside that palace too. Dey collect money. He no care about the sufferness of the people. Aba for your house, no be for my house. Benin jaga jaga, Oba dey for palace. He sell our land, he dey collect the money. You go take, you go take, you go take. Fire service come, oh. Fire service come, oh. Yes, so because why I say Dalụkwanụ ndị ọma na-ege ntị, ekene m onye ukwu kene onye nta, wetị ndụ mmiri ndụ azụ, asị m mmiri ata na mazụ anwụna, nke onye chiri onye azụ elu. Onye ụnna n'one n'ụbọchị nke tata bụ MAP, eziokwu bụ ndụ 1 na Biafra land. Unu n'anya na topic nde here, ihe ndere Ndi Igbo I married from Benin, come here. Ịmalụ na ịbụ onye Igbo, ma ịbụ nwoke ma ịbụ nwanyị, mana onye Igbo ka ịbụ. Eda na ịnụ di asị nwanyị ịnụ onye Benin, ọ na ịnụ nwanyị asị nwoke nụta nwanyị onye Benin, budobe m nso ka mbunye gị nticha gị brain because ama m na a lot of you amachara ihe. Na-ege ntị, e-post m video in response to the idiot and about wounded civilian and the other Benin miscreant. Njuma Nnamdi Kanu 18 of Karacho. Mkpu Nnamdi Kanu non Woluma Nnamdi Kanu na-eme ihe akaja dị iche iche. A lot of you for the thing, manya kono na afolia. A lot of you that logbi. Now, ebata na TikTok. If yendi umu miscreant akpo ndi Bini, nji,
Maazị Nnamdi Kanu na Ndi Igbo eme, ị ga-ebe akwa ma ọ bụrụ na ịbụ ezigbote nwa afọ Igbo. Ị bụrụ na ịbụ nwa afọ Igbo eji ọbara Igbo wee mụ, ọ ga-ewute gị. Ị ga-akwa akwa alịlị. Now, ọ bụrụ na o wute gị bụ my problem. Ka o wuteche gị, gịnị ka ime ị ga-eji wee stop ya? A lot of you enweghị ife unu mee. Now, mmadụ dịka mụa with the rest of us, mmadụ dịka Maazị Metusela nwanne Mekisedek Biafran Dube, the son and the JOK, with many of them. Anya batụlugo the thing na TikTok. Kwucha mma na many of you anọghọ na TikTok. Unu amaghị ihe na-aga on. Amahom Adim sure that unu amaghọ the things na-aga on, both on TikTok and on ground. Now I post that video. Most people na for comment hadiabo. Hey, my sister married a Benin man, please, and he loved my sister. Anything, na Benin person help me. Oga, let me tell you. Ngiwa kegeji we chwaja. Asem gini. Ngiwa kegeji we chwaja. Maka gini. Maka ne mali ife. So maka ni nuzunye Benin. Then e weluzi ala Igbo chụọlụ nnu aja na maka na ịnụrụ onye Benin. Maka na onye Benin na-anụzi gị na ka anyị weluzi ala Igbo chụọ aja. Listen and listen attentively. Those of you na put na my comment there, you marry Benin, you Benin this, Benin that. You are just nothing but a fool. And for those of you na seem that I went too far by bringing the small bingo called Oba of Benin. The small bingo called the Oba of Benin. Now why I'm going to na go there? Oba of Benin is just nothing but an APC tout. Okuno Fuko during election also Shomole Solu other APC wearing election. Onye kpọrọ onwe Oba, the so-called idiotic Oba. Una folia. Now, in ebe Maazị Nnamdi Kanu no, Obe nwere ike ikwu okwu. Is Oba qualified to speak about Maazị Nnamdi Kanu? And for those of you Benin people that come to threaten me, I see many of na threats for my WhatsApp, and those of you who are crying. If you want to threaten me, put your profile picture. Let me see you with my eye. Let me see you. Stop hiding using pictures of your wife and your children to threaten me. Put your picture and send me your location so that I will visit you in your location. It's no longer a game as usual. Obulozegu onodibu. So Ndi Igbo, onye Igbo nu Benin person. That is your own cup of tea. That is your problem. The reason. I ain't well a lot of Igbo women. I ain't well a lot of Igbo men. So abo ne floor hake no boda amosu. Obdeneri amosu bodoli amabu. Chori jotawai. Kochi ba kwa alele. So mana enulonye Bini enoludie. The same Ndi I enulonye beha. Ejide Maazị Nnamdi Kanu weli na-eme 18 of caricature. Inwere ike ibi olasia nya agwa ndị be ha kwụsị this thing. Imenwulie. Then put idelo makwa emotion na my comment section. In a delum comment section. Now, so the Benin people think after TikTok that we will not bring the thing to Facebook. For those of Benins that are crying, I am just starting. I told you people on TikTok that I have complete 1-year contract to deal with you. Remember when I warned you people and I asked you people to warn wounded civilian that I have the history of Benin Palace in my palm. But many of you think that I was joking. What you see in that video that all of you are crying is just a tip of what I have. My next post is will be centered on how the Oba of Benin forced his sister to sleep with his sister and force her to marry, and how the Oba of Benin come into existence. So this Benin that is not up to 200,000 people
have what it will be threatening Ndi Igbo. And then go up on Igbo in already and I support rubbish. Ibonya ala. Ah, esomchi. If for the reason. So, Nenulonye Bini or Nenuhonye Bini is none of my business. So, Yebu Nenulonye Bini, deal with it. I advise you, Obu Nibuwoke, Janota wine onye Bini, choba second wife nulu, because he jilo wine. Ebolo nebu wine ni nulonye Bini, kage ma ije chon woko zonulu. Because you na bono potana my comment section. Ni nulonye Bini, I be Igbo, you married from Bini. It doesn't change anything, it doesn't move me. You have to do anything to stop the Oga. If you are an Igbo man and you married a Bini man and you want to sabotage what we are doing, Isigabania. To be honest, Isigabania. At this point of time, Ndi Igbo need to rise up and stand on their ground. What happened in TikTok, I will bring it to Facebook because they think that Facebook, many of you don't know what is going on. Many of you don't know the kind of hatred Ndi Benin welebe Ndi Igbo no. That is why some of you ngeju enwe the mind. Put on my comment section. Now see that I don't. I speak for the Igbos and I represent Ndi Igbo. Everybody must not be a coward. I speak for the Igbos and I represent the Igbos. Yes. So if you as a Igbo, the full one you can no but I'm also kiji as you as one from Igbo, if you want to know but don't also deal with it. I imagine Makagi will spare any person this time around. The era Egeji name 18 of caricature has come and gone. Any person who will put a sin on the Igbo problem, the person a blue problem on the Igbo. And that's why me pass this message to my brothers Ndi Igbo no Europe and Ndi no na Bani. Pay attention, watch akananti. Mado sigi ngi near your phone. Can you wear text a message or can you wear me call? You near your phone. Or will you give wepo? Afam na TikTok or Mazimap. Mazimap, a type of Mazimap. That is Afam na TikTok. And we have been battling a lot na TikTok. So if we put in a Facebook or just a tip. So obo nemalebe unamalebe milisi bido. Because Joanna say when I mention unufu unebido disassociate unu. On enyendo ozo moral. Ijwe bandi Igbo Mana gini adago mi kosia. Like Mazi Nnamdi Kanu says in the court that the marginalization of Ndi Igbo stop with him. The Ndi Igbo we make caricature on Facebook will stop with me. Omuaga kosia. Can you onwe go look kegi make sure that this is a collective fight. I am happy somebody. Now, what I was saying before, Obu Nibu Igbo, Nino Europe, Nino Ebo Obona Manabani, Madu we potasigi nginye phone ko we make call, ko we text message. Make your Nino here. Kemalu the message on a send because ne welu your number we threaten onyo obuna. Most especially in no Europe. In your madu your phone we send there a threatening message to any person. That your phone number can deke ga track. And that track agi a mass no blogging. Mba, idana sini bunga fibo yen Igbo melibia. Adukwanga ka oblodo na yen jagwagi abuna a lot of Ndi Bini na apotasi na how nalu phone. I will threaten near madu. Hajilo their own direct number because Hamana direct number they had their own number. Here go phone number but document. And your document be your home address and everything about you. So madu welu your phone we threaten near madu or tell mad the threatening message. Ngi wa kege jide and they jidegi iya he kwesiri monya ngi wa kege me. So fear isa nanya.
message am pass unu enwere ike mụ na enweta n'ebe ọzọ anọrọ m ayọ ga ayọ like ya si na nna gị nụrụ onye Bini ọ na nne gị nụrụ onye Bini ọ na ị na onye Bini wee welu your phone number as a friend na as in-law na wee welie na-threaten nwa afọ Igbo enweta mgbe ọbụla ejide gị anyị ga-eme ka sure na ya ma treat gị ka nwa afọ Igbo ya treat gị as onye Bini. For that unu anabiakwa edeyeri you can do anything because na your sister nụrụ onye Bini and they love her and ma fu comment unu but because na ma gafego stage iji na-abịa na reply comment enwere m time ịbịa reply wa comment with inconsequential beans. Awumo odogwu abụlọ guy name odogwu abụlọ ba ibu odogwu abụlọ ba if muscle ana m eme face like ihe ahụ ịma amenwu oife na-eme ama m na a lot of you coward to confront these singles this miscreant called Bini. Solomon emife coward. Solomon emife coward. Many badimpa ma many budimpa. Many badimpa ma many budimpa. Dimpa bunobi if you can tell. And Ndi Igbo I nọ na Bini ka ngwakọ unu make enu sure na unu na-check unu onwe unu any day anytime Ndi Bini nọ kata wee gbuo ofu onye Igbo make enu sure na unu post ya and na unu retaliate lu dị ogbu unu ebekwa n'aka ọbụla onye mgbe ọbụla Ndi Bini kpara onye Igbo ọbụla aka na Bini a make sure na unu protect onwe unu. Self defense is not a crime. Unu ejene mewe make sure one unu nwetele unu ejene maybe silent publish enya so that can be very important to take easy up. Ọgụ na-abịa ezigbote ọgụ na-abịa mana ndị oge eribirido bụ ndị ana ebe apụta ha sị I marry Bini I can do anything. Unu akege buzo bube. Ndi na ma menuru onye befa ma onye befa na anu gị. Be very very careful. The reason ji agwa gị abụna ode madema ama m ka nsi nọlụ mana ngị wa na-agwa ị nwere ike ma gị believe ne you are a friend to Ndi Bini ngị wa ka ga-eji wee bido nyewe example. That is why nji agụ unu ya now. A lot of them on my WhatsApp so how much that now this stupid oba no question ugwu mana ha maro that na Mazi Nnamdi Kanu na akpụkpụ Mazi Nnamdi Kanu is bigger than that Oba palace. Oba that turned himself to an APC Oba from Pom Palace to APC Palace. The palace is now where APC will gather to carry out their evil agenda. And the Bini bingos are not seeing that. So, ka 1 million ma bali like ya ge monti like ya gene monti. Mana nke bụ eziokwu bụ na eluigwe zie m ozinzie ndị dị ndụ. Ebe ọbụla ị nọ mmadụ asị gị gị nye phone ka o wee mee call. Si anya nọrụ n'ihu anya gị mee that call. Obidi forward mmadụ threatening message. Call to anya the call. Forward all the person who send the message. The real number of the person. Si anya ọbụla one onye send this message. Forward all their number. If it send every details to the person who send every detail about the person, his home address, his picture, phone number. Only hot threatening with your phone number. Forward all of the person, everything. Ki webali si onwegi. Ki webali si onwegi. Maka na gocha go pa adili easy. Oku wata. Enye sinama di your phone. I bank it. I tupu nte. I aliti your phone akpa. Because na the time I knock it. Omo. And no be me send them, no be me, now my friend. You go provide that to your friend, though. You go provide them. Man, he made the right thing at the right time. Ibalisi onwegi.
N'ihi gịnị? The game adịlọzi ka ọ dịbu before. The game change go. And this time, Ndi Igbo need to put everybody on check. Oge na-abịa. Anyị anọlọzi ka anyị si nọlụ before. Ọgụ na-abịa. Ị nọlụ Benin na-akwado anytime nwere ike oge set at anytime. Ka ị defend onwe gị. Maka gịnị? A coward die many times before their time. Nkolione. Okuwata. Protect yourself properly. Maka gịnị? Aya dị n'ụlọ. Aya adịago. Mana ndị mma ihe na-eme ga-edefend onwe ha. Ị nọ Europe na-akwado onwe gị. Ọ ga-ebido mgbe na-edere anya. My own bụ na agwago m ha. Ị chọọ threaten m. Wepụta iru gị ka ifia. After 1 month ka result kpọba. Okuwata. Ha na-ebe akwa, ha ju na my phone na-ebe akwa na-threaten nna ha. Mana oge na-adịrị anya, ga-ebu a lot of them na be anyị. Ka ha kwete na mụ na ha nọrọ n'ofu ụgbọ. Enwere ife mmadụ ji aza nwa dike. Nwee the reason mmadụ ji aza odogwa blogger name. So ị bịa na my comment section, ị bịa asị m, Maazị, you go too far. Ị jụọ onwe gị. Onye mkpọgidere ihe kpọọ Odimegwu Ojukwu iyi, kpọọ Obi of Ọnịcha iyi, kpọọ Maazị Nnamdi Kanu iyi, onye ha ga-atụ ụfa. Where were you to caution them? Onye megidere ya sị gị that na ha ga-egbu ndị Igbo gbuo ụmụ ha, onye ha ga-atụ ụfa. Ndị Igbo na-amaghị ihe na-aga on na TikTok. A lot na-aga on na TikTok. Ndị Benin na plan evil against ndị Igbo. Mana unu na Facebook unu amala ife na-aga. Mpulelu many of the voice record which nga combine some post onye here. Kunu we mala ebe nsi abịa. Maka gịnị? Ama m na amaghị ebe nsi abịa. Unu na fight emotional fight. Anaghị m eme ife emotion. Anya nwe ọ na-efo ma amalọ m isi m define ya emotion or this unu na-aka emotion. Amalọ m yo. Ima the reason. I believe in myself. I believe me ime m metege. I believe me some accounting, swag accounting, swag agwogwo. So, obo ne join na TikTok. Got join na TikTok with Mazi Map. Very soon, unge bido ne live video je bido go ime mana okofo. Unu anebe akwa maka na unu bụ ụmụ Binu or this and that. Iye dia keta all the fight naga on na TikTok, nchọrọ ibufete na Facebook. Because half na ha wan onwe ha enwelo that pop platform na Facebook. Ka m nyelo ha ka bufete na Facebook. Ka ndị ahụ na watabelo wee wata. Mana guess what? Ị bịa claim na ịbụ onye Igbo, ị na-eme peace a block m gị. M ga-arapụ unu here. Mana gwanụ ha ha put is iPhone. Benin Palace is a pomp palace. It's not a place where kings stay. So they know you can paint them. I never start. I told them I carry their history for Palm. I will be bringing it. Even how I will be posting it with videos evidence. And the role Oba of Benin played in 1967 that aborted the Aburi Accord, how he poisoned Biafran soldiers, how the atrocities. I will be bringing it one after the other. And guess what? I am not going to be diplomatic. I am going to be raw and rough. That is why I am different. Here can I just can pass alone this small message. And for the Benins that are crying, I have not started. I just won my mic. And by the time I am done with the palace, the whole world will understand that how evil that place is, and how you people use human head, bury 7 head to bury to alive them, and they do a lot of evil. I will bring it to the limelight so that people will know the evil in Benin. God bless Maazị Nnamdi Kanu. God bless MAP. God bless Biafrans. And God calls the Benins. Benin my foot.
Exactly, something. And when 1,550 followers. Exactly. Ndewo. Mazima Pubafam na TikTok. We are doing a great job there. Thank you and remain blessed. Stay tuned, for we have come to conquer. We have come to possess our possessions. God bless you all.